Maazị onye Ogbonna ọmụwa onye kọmishọna na-elekọta ogbe na-eme ka ogbe anyị dị ọcha. Ọ dị mma dịka anyị bịara n'isi gate ụtụtụ anyị hụrụ nnọọ ka ekpopụsiri ureghure aghara aghara ama m nwere mmetụta ikpofu ureghure aghara aghara nwere n'ọrụ na-arụ nakwa ahụike mmadụ. Ya hụ n'isi ọrụ anyị nọ ịhụ ka ogbe anyị dị ọcha dị mma n'ihi na a sị na ogbe ọcha na-ebute ahụike na-ebute ahụ ọma. Ọ dị mkpa otu n'ime ihe mbụ ọrụ anyị bụ ịhụ na akụkụ anyị niile ebe ọbụla bi mana akụkụ ebe a na-ekpofusi ihe na ebe ọbụla dị ụcha. Ndị na-ekpofu ihe ha kpofuma ya ekpofuma ọ bụghị na-ewere ihe na-ekposa ebe ọbụla. E nwere ebe a tụrụ aka ebe gọọmenti tụrụ aka si ebe a ka a na-ekposa ihe onye ọbụla gaa nga ahụ kposa ihe ndị na-ebu ihe abịa ha buru ya ọ bụghị ịga ebe ọbụla a na-ekposa ebe ọbụla na-ekposa. Ihe ọ pụtara na ndị Abia achọghị ka Abia dị mma. So arịrịọ m na-arịọ mkpesa m na-ekpere ndị Abia hụ nke ahụ asị ha kposa ihe ya wụrụ ga a ga-ekposa ihe ndị ọrụ anyị bịa ga-ekporo ihe ndị ahụ kpofuo ala anyị na-adị mma obodo Abia na-adị mma ihe dum a na-ekwu na-adị mma obi adị onye ọbụla ụcha. Gọvanọ anyị wụ Dr. Alex otu n'ihe nkwa o kwere ndị Abia bụ na obodo Abia ga-adị ụcha n'anya onye ọbụla ga-adị mma n'anya biri na ndụ na ahụ isi ike. Ọ dị mma ndewo o nwere otu ihe anyị chọpụtara ọ na-eme mmiri ozuzo zowe ndị nne maọbụ ụfọdụ ndị nne maọbụ ndị nna etinye ụmụ ha ka ha were ureghure gaa kpụba n'ime ọwa mmiri amamihe ihe nwere ikwe maka nke ahụ adịghị mma. Onye na-eme nwaanyị ma ọ nwoke na-eme ihe ahụ ma ọ nwatakịrị ma okenye na-eme ihe ndị ahụ ọ dịghị mma. Nke a wee chọọ gọọmenti ụka anyị jide ndị na-eme ihe ahụ anyị ga-ejide ha mee ha ihe iwu na-ekwu. So ihe m na-arịọ ha m na-agwa ha wụ onye nọ n'ime ihe ọjọọ ndị a na-ekposa ihe ma mmiri zowe ga-apụrụ na-akpọ ha mekwala ya ọzọ ọ dịghị mma. Ndewo imeela ndewo.